Igbo mụrụ m, unu abọọla chi o, ka anụ o, kedu ka unu mere? Biko nyenụ m aka tụsaa n'ozi a ka o ruo ndị isi anyị ya na ọha na eze ntị. Ihe ndị be anyị na-eme na mba ndị ọzọ, eze Igbo n'elu, eze Igbo n'ala, eze Igbo na mmiri, eze Igbo n'ọhịa, biko zienụnụ, kwụsịnụ ya. Unu na-ebutere ndị Igbo ahụ ọjọọ. Anyị alụchala nke eze Igbo na Ghana n'afọ gara aga. Ugbuazi ọ bụzi eze Igbo na East London, South Africa. Ama m na unu nwere obiọma. Anyị bụ ndị Igbo maara ihe eze ọbụla na-arụrụ anyị na mba dị iche iche. But those guys are obtuse and they don't want to understand. You know, Igbo bụ a global brand, and it is now a habit for other Nigerian tribes to use Igbo matter to build their pages. Instead of them to explain this essence of a thing is only title and binding to the Igbo group within a place, they will twist the facts and blow things out of proportion just to farm engagement. Ndị Igbo unu ma n'ebe ọbụla unu nọ, I will threat to other people. I don't just know why. Ha na-atụ anyị ụjọ. And there is never a time in the history of this world edere na ndị Igbo grabụrụ ọ nara mmadụ ala ha n'ike. There is no place. But I don't know why the progress and the matters of ndị Igbo ji na-afụ ndị mmadụ funahụ. I don't know why. Amaghị m. Ọhaneze biko, we are tired of all this easy this and easy that. Anyị na-agba mbọ ịkwalite the Igbo brand. Ọ bụrụzi our carelessness that will be bringing us down. Since these countries don't want to understand anything about ndị Igbo na be ha, why don't you use chairman or Igbo leader? Many people have been tagging me to all that is happening in South Africa, and honestly, I think I'm fed up. Otu aka nwanne anyị nwoke from my place itself mbano. You guys zuru a building 135 million rand. 35 million rand. I say go abaga in trillion. You guys zuru building na Landoso. Hell, Jesus Christ of Nazareth. Some of these South Africans are so stupid and hateful and very myopic. And they have been looking for ways to attack our Nigerian brothers and dudula from the country. Yes. Please, you all should stop this Igbo, this and that. It will only breed jealousy and contempt. Use another nomenclature for it. Let it be Igbo leader or chairman. Happen president before her no chori Igbo their president. Bikono. Ana m agwa ndị Igbo ihe. Unu gaa na mba ọzọ, unu jilalo, unu nwe ihe na-akpọ mmụọ njilalo, unu nwe ihe na-akpọ mmụọ njilalo. Ọwụ mmụọ unu na-egosi onwe unu na unu kacha mee nka, unu kacha mara ihe, unu kacha nwe ego, unu nna unu nwe mmụọ njilalo, skolata na ama unu ofu ebe. Na onye gaa na be Rome gị mee ka Rome, gị mara otu ndị ọzọ shiri, gị jikọta onwe unu ebe ọbụla akpọrọ aha ndị Igbo mere nka, ndị Igbo mere nka, ọ na-anụ unu bi ebe ahụ. Ihe nke ọ dị gịnị? All this our loud nature na-eme ndị abịa bana efili na na-achị isukpu ha. Unu na-ahụ ka ndị China na ndị Jews si eme. Wow, ọhaneze biko no enforce that law. I know na no na ban go this Igbo title shit. Please try and enforce them. Interflight banye na ụgbọelu and move to South Africa and save us the stress and noise of those idiots. Biko no. All this hula baloo doesn't make sense. Igbo is Igbo that and now every biko no do nyere na anya aka. Anilanya this video. I got a Anambra recently. The community are on Teje. Yes, I went over 100 plots of land to C of O. Teje with the community name host to Anambra Airport. Hanomweri. They are hosting the Anambra Airport. So all in achieving investments now. These lands are up for sale. And we're in the 15 million. We're in the 20 million. So if you are interested, send me a DM. Na 07037117425. Alabu C of O. Every document in national. Everything here they legit.
send their DM kind main business. Thank you very much. Register your children in our Igbo Academy and see great improvement. If you also want to learn content, DM me. And we have power banks for sale. If you want it, also DM me. 20k, 30k, and 50k mAh. I'm just a DM.